Bịakwanụ nụrụ ife ndị Abakeleke metalụ na Nando. Ndị Nando ji wee sị na ndị Abakeleke ya apụrụ fa na be fa. Hei! Fa anyụkwalụ nsị n'ụlọ ụka. E wee na-akọwa na enwere otu onye Abakeleke afa ya bụ Solomon, na ya bụ Solomon na-enwe ọgụ na mgba with ndị Abakeleke ibe fa. Amaghị ife na-echelụ fa. Ụfọdụ sị na ọ nwaanyị na-echelụ fa, ụfọdụ sị na ego na-echelụ fa. Ama na ọ na jefe oyi fa nwaanyị o, ka ọ na o ji fa ụgwọ, nke bụ na fa kpebezi na fa ekpetanwuho ya bụ ife. Ndị nke ọzọ wee kpụrụ Solomon wee gbuo ya, wee welụ mma wee begide Solomon na akpịrị, wee beyipụ ya opi akpịrị ya, wee welu waterproof wee kpuchie Solomon isi, wee buru ozu Solomon wee bịa tụnye ya n'ime ọfịa ebe unu na-afụ ebe a. Hei! Unu fụ ebe ozu dimkpa anụnwa tọwa, Solomon adụkwa ọcha, too ogologo. Unu fụ ebe ozu ya tọwa n'ala, ọbara wee ju ya n'ahụ, nke bụ na ndị anụnwa gburu ya lụrụ alụlụ ana. Nekwa tọọchị fa ji wee buru ozu ya wee bịa tọwa n'abalị ebe a, wee welụkwa waterproof wee kechie ya isi. Ama nnọọ ka ihu ya koo ka a ghara ịma onye ọ sọsọ fa ma ebumnobi fa ji wee were waterproof wee kechie ozu Solomon isi. N'ọkwa ya ka a na-akọwazi n'ọdụ ka ebe Solomon bi na a na-achọzi Solomon achọ, na-afụgatịrị ọbara n'ụlọ bie ndị obi na nke ya, wee jee kpọọ ndị ọrụ nche. Ndị ọrụ nche abịazie, e wee chọgharịbanụ Solomon. A na-akpọ ekwentị ya, ekwentị Solomon aha agazi. E wee fụsị ọbara ọbara ka ọ tọwọ n'ala. E wee soro ọbara ahụ ntu ahụ o si wee tụsịrị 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 wee bịa n'ime ọfịa anụnwa, wee na-afụ ozu Solomon. Hei! Unu na-anụkwa na ụdị akụkọ nke a? Kedu ife ya dị eteziri ndị a, nke bụ na fa ekpezite nwuozi ya bụ ife? E wee fa wee welu mma wee kwoyipụ Solomon akpịrị. Solomon nalụ n'ụlọ ya unu nwaanyị, unu eje chụrụ n'ọyị nwaanyị ọzọ. Ọ bụrụ na ụgwọ ka o ji unu, unu enwere ya ndidi na onye ji ụgwọ ya akwụdukwa ụgwọ o ji, ka ọ nọọ ndị anụnwa ji ya ụgwọ jee gbuo ya ka ọ ghara ịgbazifa ụgwọ. Ike na ọ na-agwa fa na fa nyezie ya ego o biwere fa maọbụ ego o ji wee lụrụ fa ọrụ, ejefa wee gbuo ya. Na a na-akọwa na ndị Abakeleke ahụ gburu ya n'ọdụkwa ka fa analụgo ọsọ nwaajụna. Ndị Nando wee na-akọwa na ife anụnwa abụghị izizi ndị Abakeleke na-eme ya bụ ife na Nando, n'ọdụrụ iko onwebugo nke fa mere onye Abakeleke ibe fa kwa, na nke a dịkwa ka nke ịbụọ. Fa wee sị mba o, na agbakwa fa nkịtị na ọ ya continue wee na-aga, na ndị Abakeleke ya apụrụ fa na Nando. Unu a na-anụkwa ọkwa nke a ka a na-atị n'ofu aka lụta mmanụ ozuo ọha ọnụ. Enwekwara ike ndị Ebonyi steeti bụ ndị Abakeleke ndị ọzọ fa emeta akwa ife ọsọ nke fa ji emeta ife ọchụ. Ike ọ bụrụ ụmụ efurefu achọghị ijecha aka ọrụ ka fa nyere onwe fa aka, ejidefe onwe fa na-egbusisi. Ebe ụfọdụ si na-enwere ike ọ bụ na fa nọ n'otu nzuzo, na ike na ndị otu nke Solomon dị iche, ndị otu nke ndị ahụ dị iche, fa wee kpaa nkịta wee jee gbuo Solomon. Nwanne unu amarọkwa o n'ọkwa ka ntị wee nụ n'ihu akwụkwọ ka ntị wetara unu. Unu ewekwa n'iwe na ma ya egosi nwukwu unu ebe ozu ya bụ Solomon tọwa n'ala, mana unu ya ege ntị ka unu nụ ife ndị anụnwa kwuru mgbe fa fụrụ ebe ya bụ ozu Solomon tọwọ, nke bụ na afụrụ mma ogene abụ eji wee gbu Solomon ọ tọwọkwa n'ime ọfịa. Mana mmechetara unu nya obejiri mma fa ji wee be ya n'onu ya bụ mma dị ịbụọ, ọ bụkwanụ tụ ọbara ọbara. Ife nke anụnwa ajọkakwọ. Onye gụ na ya bụ nwanne na-asụ ofu asụsụ, ijezie ebe unu jere olu oyibo, igbuo ya na mba. Iluzie ebe ndị be unu na-eme meeting, ya agwazifa na afọ ozi Solomon ka unu aya tị na unu egbugwe ya. Unu aka echere na unu narụ obodo unu, unu ewere emere ife sọrọ unu. Unu nọrụ n'obodo mmadụ gbuo ọchụ. Abakaliki ya apụla anyị n'obodo onwe. Ee, anyị lugo ebe ọ dị. Na dị iwe ya ebe a. Na abụla akpịrị. Ịbụla abụla akpịrị. Abụla akpịrị o. Abụla akpịrị. Hey! Enwere ozu ebe onye egburu egbu. Okwu na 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 n'iru. Mba, enwekwu ya na ya bụ ozu onye egburu. Egbusi wele atụ na na-ekpọ. Ebuchi abịa abịa nụ. Afọ dị akpịrị. Tinye n'ime ebe a. Na akpịrị ya. Akpịrị onye egburu egbu. Abụla akpịrị. Abakaliki. Hey! Na akpịrị ya. Abakaliki ya dị ya na-abanye Abakaliki. Egburu ya nyaa bụ Abakaliki ibi ya. Kpuchikwuo ya ibe n'isi Ọ were lara ọkụchie ya ihu. Si kpu ekwu dịba ka amara iru onye anụwa. Ka amara the person. Ka Solomon. amara onye mere ibe. Si kpu ya ekpu ya bụ na ya ekpu ya. Solomon nke nke kwunyezi na ntị ndị ezigbo ọcha nụ. Ngwa kọtụ godi ya.